Obigbo Igbo chiri nze chi ọzọ anyị na-adabata unu n'oge akụkọ ụwa nke taa bụ Tuesday abalị 29 n'ọnwa iri afọ 2024. Onye na-ewetara unu akọ nke taa bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Ugbu a ka anyị zọpụ ụkwụ n'akụkọ ndị anyị jiri bịa. N'ihi ebubo nke eboro ya na ọ kụrụ ihe ma kparịa Steven Abia onye na-akwọ ụgbọala tupu butere ya ihe ngwugwu, ndị uwe ojii nke ngalaba Maitama nke dị n'Abuja na-agba Maazị Alexander Ikweche onye otu ụlọ omebe nnọchiteanya ajụjụ ọnụ gbasara nke ahụ. Onye kọmishọna nke ndị uwe ojii nke isi obodo ala Naịjirịa bụ Olatunji Disu enyela iwu ka emezi nnyocha gbasara okwu a, ebe ihe ndị ekwesịrị ime n'okpuru iwu gbasara ya bụ okwu ka a ga-eme. Ndị uwe ojii dọkwara ụmụafọ Naịjirịa aka na ntị, nke gụnyere ndị omeiwu, iji aha onye IG ndị uwe ojii were na-emekpa ndị ụmụafọ Naịjirịa ahụ. Mana otu ọ dị, otu pati APGA akatọọla akparamagwa ahụ nke a kpasara onye na-akwọ ụgbọala site n'aka Maazị Ikweche. Onye otu ụlọ omeiwu nnọchiteanya bụ Alex Ikweche, onye kparịrị onye ọkwọ ụgbọala bụ onye wetara ya ngwugwu nke ekere eke, arịọla riri ugbu a n'ihu ọhaneze. Ikweche onye kweterenụ na ya kpara agwa na-ekwesịghị ekwesị dịka onye na-anọchite anya ọhaneze. Ọ rịọrọ ọhaneze arịrịọ a n'ụbọchị Mọnde ma na-akọwa dịka onye na-arụrụ ọhaneze ọrụ na ya kwesịrị ịbụ onye ga-arụ ọrụ n'ihi na enwere ntụkwasị obi n'ebe ọ nọ site n'aka ndị ọ na-anọchite anya ha nakwa ụmụafọ Naịjirịa. Ọ gara n'iru kwuo na akparamagwa ahụ nke ọ kpara bụ nke wutere ya nke ukwuu, ma na-akọwa na ihe dị otu ahụ abụghị ihe kwesịrị isite ya n'aka n'ihi agwa nke ọ kpasoro Abia n'ebe ọ nọ, bụkwanụ nke a kọwara ugbu a na ka ọ dị na arịrịọ ahụ abụrụla nke ọ gara n'iru na-arịọ. O kwukwara na arụkọrịta ọrụ ọnụ ya na ndị uwe ojii bụ nke na-aga n'ihu ugbu a, ma kwee nkwa na ya ga-akwado ime nnyocha nakwa ime ihe n'ụzọ kwesịrị ekwesị. O kelere ndị uwe ojii nke Naịjirịa maka iji ụkpụrụ iwu na-eme ihe ma na-echekwa ugwu nke ruru m afọ Naịjirịa. N'ọzọ yiri nke a, ụlọ omeiwu nnọchiteanya akatọọla akparamagwa onye otu ụlọ omeiwu ya nke nta kpasiri onye ọkwọ ụgbọala. Na nzaghachi gbasara nke ahụ, na nkwupụta sitere n'aka Akin Rotimi, onye na-ekwuru ụlọ omeiwu nnọchiteanya n'abalị Mọnde, ndị omeiwu a kwuru na ebubo a bụ nke siri ike na ọ bụ nke a ga-eji aka pekepeke were mee, ebe nkwupụta gbara ụmụafọ Naịjirịa ume ka ha nwee ndidi dịka ndị uwe ojii na-ebidola ime nnyocha ugbu a gbasara ya bụ ọnọdụ. Ndị uwe ojii steeti Imo anwụchiela nwata akwụkwọ gbara afọ 17 nke ụlọ akwụkwọ mahadum steeti Imo maka ịkpa nkata ntọrọ ya. Nwata akwụkwọ a bụ onye anwụchiri n'Owerri ka a sị na aha ya bụ Jesse Chidebere. Henry Okoye, ọnụ na-ekwuru ndị uwe ojii ngalaba steeti Imo, kwuru na ngalaba ụlọ ọrụ a natara ozi gbasara ofufu nke Jesse. O kwuru na ozi ezipụtara site n'akara ekwentị ya kwuru na a tọrọ ya ma bụrụ onye egburu egbu, ebe ozi ekwentị ahụ gwakwara ezinụlọ ya ka ha gaa n'ụlọ ọrụ uwe ojii nke dị n'Ọjị ga-achọpụta nke bụ eziokwu. Okoye kwuru na ndị uwe ojii bidoro ime nnyocha ma mechaa chọpụta na nwatakịrị nwaanyị ahụ bụ onye dị ndụ na ọnwụghị anwụ, ebe o kwuru na achọpụtara na ọ bụ nwata nwaanyị a ji aka ya were kpaa nkata dị otu ahụ iji mee ihe nke akparamagwa nke ihe ntọọchị maọbụ nke ha kpọrọ prank n'asụsụ Bekee. Ndị dọkịta na steeti Abia ekwuola na ọpụpụ ndị ọrụ ahụike ma nke ha riri isi ala Naịjirịa na-apụ na-aga mba ndị ọzọ bụkwanụ nke a maara dịka jakpa n'asụsụ Bekee bụ n'ihi emego ọfụma site n'aka gọọmenti etiti nakwa nke steeti.
o mekọtakwara ụgwọ ọnwa a na-akwụ ndị ọrụ ahụike, nlekọta ha otu dị mma na-enweghị nchekwa nke na-arị elu kwa ụbọchị. Ndị dọkịta kwuru na oge ọgbakọ nke ihe omume ncheta izu ụka ndị ọrụ ahụike nke afọ 2024 ka ha kwupụtara okwu dị otu a. Onye isi oche otu jikọtara ndị ahụike ngalaba nke steeti Abia bụ Ezurike Ezinwa mere ka amata n'ọgbakọ nke ndị ọrụ ahụike a bụ nke ọ kọwara na nke a bụ iji dozie ihe ịma aka n'ihu nke na-akpa ngalaba ụlọ ọrụ ahụike nke ala anyị. N'ịga n'iru n'akụkọ, otu jikọtara ndị gọvanọ ngalaba ugwu na-akpọ oku ka amara ihe a ga-eme na ngwa ngwa n'ebe o mekọtara ọnọdụ enweghị nchekwa, ndị ntorobịa enweghị ọrụ nakwa ọnọdụ ihe isi ike nke dị na mpaghara ugwu. Ndị gọvanọ 19 na ngalaba ugwu mere ka amata nke a mgbe ha gbakọtara ha na ndị eze ọdịnala sitere na mpaghara ugwu dị iche iche bụ nke onye du ha bụ Sultan nke Sokoto na ndị ọzọ ọnụ na-eru n'okwu maka ileba anya na mkpa nke na-akpa ndị mpaghara ugwu. Gọvanọ Muhammadu Inuwa Yahaya nke steeti Gombe na onye isi oche otu a kwuru na ndị gọvanọ bụ ndị gabigara ọnọdụ ihe iyi egwu n'ọnwa Ọgọst nakwa n'ọnwa Ọktoba n'oge ngagharị nke weta ọchịchị ọjọọ n'isi njedebe. N'ihi ọnọdụ oke ọchịchịrị nke dị na mpaghara ugwu bụ nke na-abụrụla nke na-akakwu njọ ka ọ dị ugbu a, ka ọ dị otu nke akpọrọ otu Arịwa bụ otu ACF na mkpirisi asụ bekee ekwuola na enweela kefukefu a na-anụ n'ọchịchị etiti ma ama na-eme ihe dị otu ahụ n'ebe o mekọtara inwe ọnọdụ oke ọchịchịrị bụ nke na-anọteela aka abalị ole na ole ma na-akọwa na nke ahụ abụrụla nke na-akụnye ụkwụ ọjọọ n'ebe o mekọtara ka esi eme ihe ma na-azụkwa ahịa na mpaghara ndị ahụ, ma na-akọwa ugbu a na ọnọdụ ihe isi ike na-akanyewo njọ n'ihi na enweghị ọkụ latrik nke eji eme ihe ndị kwesịrị ime. Otu a na nkwupụta nke onye odeakwụkwọ ọhaneze ya bụ Chuko Muhammad Baba gwara ọchịchị etiti ka o kwupụta ọnọdụ ọdụrụkọ n'ebe o mekọtara ọkụ latrik nke na-adịghị na mpaghara ahụ nakwa ị na-enye ọkụ latrik otu kwesịrịnụ ma na-enwe nchegbu ihe merenụ mpaghara bụ ebe ikikere ọkụ latrik si apụta ji bụrụ nke na-enweghị ọkụ, mana steeti ndị ọzọ ọkachasị steeti Lagos abụrụ ndị ka na-enwe ọkụ karịa n'ala Naịjirịa. Ụlọ akwụkwọ mahadum ndị e nwere n'ala Naịjirịa ọkachasị ndị nke gọọmenti nwe bụ nke agbachisiri agbachisi site n'aka otu na-abụghị ndị nkụzi ụlọ akwụkwọ mahadum n'okpuru otu ndị nwere ọkwa dị elu nke ụlọ akwụkwọ mahadum bụ otu SANU nakwa otu jikọtara ndị na-abụghị ndị nkụzi nke ụlọ akwụkwọ mahadum bụ otu NASU. Ụzọụkwụ a bụ nke sochiri mkpesa nke ndị ndu otu abụọ mere na-ekwu na ndị otu ha ga-amalite mfanye aka n'ụkwụ ma ọ bụrụ na gọọmenti agaghị eme ihe ndị ha gwara ha ka enwee ike mezuru ha, bụkwanụ ọjụjụ gọọmenti ịkwụ ha ụgwọ ọnwa 4 eji ha maka mfanye aka n'ụkwụ ndị ọrụ mere n'afọ 2022. N'agbanyeghị oku a nke akpọrọ ka otu abụọ ndị a kwụsịgodoro ya bụ mfanye aka n'ụkwụ, mana onye isi oche otu SANU bụ Mohammed Idris Ibrahim siri ọnwụ na ha ka ga-aga n'ihu na-eme ya bụ mfanye aka n'ụkwụ rukwa mgbe a ga-emezuru ha ọchịchị obi ha dị iche iche. Onye isi ndị ọkaikpe n'ala Naịjirịa bụ CJN na mkpirisi asụ bekee ọkaikpe Kudirat Kekereekun na-akpọọla ndị ọkaikpe oku bụ ndị sonụ n'ikpe ikpe ọgbaghara nke dapụtaranụ na steeti Rivers bụkwanụ nke ndọrọndọrọ ọchịchị. Otu panel nke kansụl na-ahụ maka ikpe ga-enyocha ndị ọkaikpe ndị ahụ dịka onye CJN a nyere iwu ka enwee ngụkọta nke ga-abụ na a ga-ezipụta ya n'izuụka. Onye isi ọkaikpe kpọkwara onye isi ọkaikpe nke ụlọikpe ukwu nke ọchịchị etiti nwe maka ịgba ya ajụjụ ọnụ taa. Onye isi ndị ọkaikpe o mekwara ka amata na akpọkwara onye isi ụlọ ọkaikpe nke ukwuu nke steeti Rivers bụ onye ga-azọchi n'ihu otu panel nke otu kansụl na-ahụ maka ikpe ikpe n'izuụka na-abịa abịa maka otu okwu ahụ kwa. Otu onye na-eji ọgbatumtum ewega ngwugwu bụ Monday Ọsazua bụ onye mbụ akpọrọ ịgba akaebe maka ikpe a na-ekpe
onye bụburu onye gọvanọ ụlọakụ CBN bụ Godwin Emefiele ụnyaahụ bụ nke akpọrọ ya ọzọ maka ịgbara ya ajụjụ ọnụ ọzọ. Ọsazuwa bụ onye agbagburu ajụjụ ọnụ site n'aka onye ọkaiwu Emefiele bụ Olalekan Ọjọọ onye SAN gwara ọkaikpe Rahman Oshodi nke ụlọikpe mpụ ndị pụrụ iche nke dị na steeti Lagos bụ onye kwuru na ya anaghị edetu ego ndị ya natara Emefiele. O kwuru na Emefiele gwara ya ka ya hapụ ị na-edetu ọnụọgụgụ ego ole ndị ahụ ọ na-enye ya. Emefiele bụkwa onye a na-ekpe ikpe n'ebubo na o mere nrụrụ aka ego nke ruru ijeri $4 n'ụma ise nakwa ijeri $2.8 nakwa ịkpa agwa na-ekwesịghị ekwesị mgbe ọ nọ n'ọrụ. N'ịga n'iru n'akụkọ, ụlọ omeiwu ukwu ga-eme nnyocha ndị minista mmadụ 7 ahọpụtara ọhụrụ site n'aka onyeisiala Bola Tinubu taa. Nke a na-abịa dịka onyeisiala Tinubu rịọrọ ụlọ omeiwu sineti arịrịọ ka ha kwado ndị minista ọ họpụtara ọhụrụ. Onye ndụmọdụ pụrụ iche nye onyeisiala n'okwu gbasara ihe na-eme n'ụlọ omeiwu ukwu bụ omeiwu Bashir Lado na nkwupụta kọwara na ndị minista họpụtara ọhụrụ abụrụla ndị edekọwara ihe ndị ekwesịrị idekọ ugbu a gbasara inyocha ha nakwa nkwado ha, ebe o mere ka amata na ndị a họpụtara bụ ndị na-ezipụtawala akwụkwọ ndị kwesịrịnụ maka ime nnyocha nakwa nkwado ndị nke minista. Ọnụ na-ekwuru ụlọ omeiwu nnọchiteanya bụ Abia State kwuru na ndị omeiwu ka ọ dị ugbu a ga-edozitụ ụkpụrụ iwu nke ala anyị Naịjirịa maka ịhụ na a ga-ekewapụtakwa ohere maka inye ụmụ nwaanyị oche n'ebe o mekọtara ọchịchị nakwa ọkwa dị iche iche. Nke a na-abịa dịka osote ọnụ na-ekwuru ụlọ omeiwu a bụ Benjamin Kalu kọwapụtara nke a dịka nke kwesịrị ekwesị ka emee ya dịka otu mba ụwa ndị ọzọ si na-emekwa nke ahụ nakwa nhazigharị iwu nke ala anyị Naịjirịa nke otu kọmitii ụlọ omeiwu nnọchiteanya nke na-ahụ maka nhazigharị ụkpụrụ iwu ga-eleba anya na ya. Ha kwere nkwa na ụlọ omeiwu a ga-enye ohere pụrụ iche nye ndị ntorobịa ọkachasị ụmụ nwaanyị isonye n'ụkpụrụ na nhazi ọbụla nke a na-eme nke ga-abụ maka ọdịmma Naịjirịa. Ka ọ dị ugbu a, anyị ga-azọpụta okwu ndị ọma. Ọ bụrụ na anyị laghachite, akụkọ ndị fọdụrụnụ ga-abịara unu nọsie n'ike n'ebe ahụ. Nnọọ ndị ọma njem ọnụ, ugbu a ka anyị gaa n'akụkọ azụmahịa. Ego akwụkwọ naira ala Naịjirịa bịara bụrụ nke dakwurunu nke ukwuu n'izuụka abụọ n'ihi obere ego dọla nke dị n'ahịa n'ebe o mekọtara mgbanwe ego. Na Mọnde, nkwụsị ike nke ego naira bịara daa n'ogo pasentị 4.3 bụ nke kacha ada kemgbe abalị 15 nke ọnwa Ọktoba, mezie ka ọnụego otu dọla na-agba otu narị puku naira 670.65. Naịjirịa bụ ndị na-esite na mmanụ ya nke ọ na-ereta were na-eme ihe, ebe a kọwara na ka ọ dị ugbu a na ọ na-agba lịkalịka n'ebe ọ dị ukwuu ịhụ na ego ya ga-akwụ otu ebe kemgbe ọnwa Juun gọọmenti hapụrụ ego akwụkwọ naira ka ọ bụrụzie nke dọla dagidere ma zọgide ya okwu n'isi. Kemgbe ahụ, akwụkwọ ego naira akọọla afọ n'ala n'ebe ọ dị ukwuu n'ogo pasentị 70. N'akụkọ egwuregwu ka anyị banyere ugbu a, onye na-agbara otu egwu bọọlụ Naịjirịa bọọlụ bụ Ademola Lookman abụrụla onye gbara onye nke 14 na nhazi ihe nrite nke Ballon d'Or. Ime nke ọma nke Lookman otu egwu bọọlụ ndị ọ nọ abụrụla nke merenụ ka amakwasa ya ọkwa ahụ dị otu ahụ. Nwa amadi ya bụ onye na-eme nke ọma n'ebe o mekọtara egwuregwu bọọlụ nke dị iche iche ma nyerekwa otu egwu bọọlụ Super Eagles aka iru n'ogo nke ikpeazụ nke ịmabute iko AFCON. Na mgbakwunye, nwa amadi ya gbara afọ 27 nyekwara otu egwu bọọlụ Atlanta aka inweta ogo nke mbụ ha n'egwuregwu Europa. Lookman inweta ọkwa nke 4 na-egosi nrụsi ọrụ ya ike nakwa itinye uchu na ihe ọ na-eme, bụ nke merenụ ka o nweta ihe nrite onye Afrịka nke gacha agba bọọlụ ọfụma n'afọ a bụ 2024. N'akụkọ nke ikpeazụ,
nwata akwụkwọ nwaanyị nke atapụrụ ire site n'aka nwata akwụkwọ ibe ya n'ụlọ akwụkwọ Federal Government College nke dị n'Umuahia steeti Abia abụrụla onye gbaketụrụ ugbu a ma site n'ụlọ ọgwụ lọta ma bụrụkwa onye nwere ike ikwuwa okwu ugbu a, ebe onye nke kpara arụ a bụ onye a ga-enye ntaramahụhụ nke kwesịrị ya ekwesị maka ile ire nwata akwụkwọ ibe ya bụrụ nke ọ tapụrụ ka anụ. Otu nwata akwụkwọ ụlọ akwụkwọ sekọndịrị ka a mara aha ya dịka Amarachi Chibueze ka a kọwara na ọ tapụrụ nwata akwụkwọ ibe ya ire ya n'ụlọ akwụkwọ nke Federal College dị n'Umuahia. Nke a bụ nke merenụ mgbe ụmụ akwụkwọ abụọ nọ na-ese okwu n'ihi ihe oriri n'ụlọ akwụkwọ ha. A chịkọtara na nwa akwụkwọ a bụ onye dọrọ olu nwata akwụkwọ ibe ya aha ya bụ Adaeze tapụ ya ire ya ma gbupụ ya n'ala. Ndị ọma m, site n'ebe ahụ ka anyị ga-achịkọta ya n'ebe ọ mekọtara akụkọ ụwa nke taa bụ nke siri na Enyimba TV nke dị n'ala Abia steeti Abia. Onye wetara n'akọ nke taa bụ m Ogechi Nwachukwu Ụzọma, na-asị onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Daalụnụ.